moi.
Agla. Obodoukwu. I'm Christmas. Ụgbọala uru ụlọ akpatalakwara m ndị ọjọọ.
Bịa ndị mmụọ bịa jere bịa ka nye wee ego bịa Bozi. Asiki na mmo. Mo be ure kenewu. Asiki mari ya na maro mmo. Ka mo do si ade. Meke ro masu masu na pare mmo. Ro masu na ko dara sa ko ni mmo. Bala hai. Abari go mmo. Abari go mmo. Hello. Acha ni. Gaje mauna. Omune Diego. Mapela munha Diego. Acadiou. What did I pitch out? Pitch out, man. 1-5. 1-5. Voilà, c'est Merci, Oh, my bomb. Do more cash out. Many now, they waste time. Do mojo com o oso. Ah.
Thank you.